Igbo mụrụ nze m ọzọ na-atụ n'ilu na-asị na ikwu amarọ ibe ezi. Nwanne gee ntị ọfụma. Unu na-eme anya n'aka ihe bụ okpu ka nji. Mana okpu a na-egosi the symbol, the sign dị iche iche eji wee mara ndị Igbo. Ọ bụ site na ka agụ si akpa agwa ka esi wee lụọ okpu a. Okpu a na-akpọkwanụ ya okpu dike ka ọ bụ. A na-akpọ ya okpu agụ. A na-akpọ ya okpu amara. A na-akpọ ya okpu agbarị. Amarọ m ihe ndị bụ unu na-akpọ ya. Onye ọbụla kpụ okpu a na-egosipụta ebe maọbụ ihe ọ na-eme iji wee maatụ. Ọ bụrụ na nna gị nọ ndụ, gị bụ nwata ama mkpu okpu a n'iru nna gị. Ọ bụ okpu ndị ichie. Ọ bụ okpu ndị chiri echichi. Mana tata ọtụtụ ndị mmadụ amarọ ka esi were ekpu ya bụ okpu ka ndụ oge anya. Ọ bụrụ na ikpu ya okpu a ụdị unu fụrụ, ụzarị ya aga n'aka ekpe ụdị unu fụrụ, mana onye na-eje ihe gbasatara ihe omenala ebe a na-eme ihe omenala dị iche iche. Ịghọtara ya? Then ọ bụ na iwezụga ya ụzarị ya aga n'aka nni ụdị unu fụrụ ya, ịma na onye na-eje ebe a na-eme ihe nlacha aka, ebe a na-agba nkwụ nwaanyị, ebe a na-eme ihe aṅụrị. Then ọ bụrụ na atụfuo ya azụ ụdị unu fụrụ, ụdị ọ dị n'azụ like this, ịma na onye na-eje ebe mmadụ nwụrụ maọbụ na o nwere ihe ike merụnụ. Onye na-eje ebe ahụ, ịma na oke osisi adago. Then ọ bụrụ na onye atụghị ya n'ihu ụdị unu fụrụ ọ dị, ịma na ihe ọ na-eje dị ya mkpa. Ọ chọghị disturbance. Ihe ọ na-eje dị ya mkpa. Ife ụdị ndị dị otu a dobere ụzarị okpu a n'iru, hayes ikene ha maọbụ itue ha aha na-ejere onwe gị, maka ha adịghị redi ịza gị ajụjụ ọbụla. Ama na nkụzi a na nkọwapụta na o doro gị anya dịka nwa afọ Igbo. Kedu ihe ọma ị ga-emere m? Ihe ọma ị ga-emere nke ị na-afụ ihe ozi a kaba arụ na-atụsa ya. Ihe anyị na-akọwa bụ ka anyị kọwapụtara gị ihe ha marọ, ka ị kụziere ya ụmụ gị ka o nwee ike ịbara ụmụ gị. Maka na ihe niile na-achagodi omenala na ọdịnala na ihe eji wee mara ndị Igbo ama nna. Ndewo. Aka mbụ nwanne gị bụ Maazị UC Ọnụrụ na Kara Ibe ya. Igbo bụ Igbo. Emesịanụ.